Chai, Chineke bi n'eluigwe o. Enweghị nnọọ m na-aga anọfọ. Mgbe m fili na anọchana m ihe niile, ama m na ugbo obe ọkọtụ. Ụnọ ọsọ otu nwanne anyị nwoke, cousin brother ekpere na phone from ala bekee. Na enwere ọrụ pụtara na ya ga-emere ya chọrọ ka o mee apply. Ya ga-esendịrị ya form. Na o filie the form. Scan ọ na-esendịrị na ya ga-submit ya, sign ya. Na ya ga-eme apply on his behalf. Na the company ga-akpọ ya na ọ bụrụ na company kpọọ ya. Na ha na-aga eji ajụjụ na-edo ya anya. Na ihe a ga-ajụ ya wụ na ya confirm aha ya, confirm ọ country ya, confirm onye ebe ọwụ, jụọ ya ma this job ọ ga-arụlikwa ya. And why do you think we should hire you? Ya gwacha nwanne ya ihe ọ ga-ekwu ma ọ bụrụ na company kpọọ ya. Nwanne nwoke a ekwere yororo m. Ya scan ọra ya form. Ye feel wekwe feel cha send ya na back ya submit ya n'ihi na asị ya were writing ya fill the form. The applicant ga-eji writing ya fill the form. Nwanne nwoke ya send ya the form, print ya fill cha the form na writing ya, sign ya, scan ọra ya na back ya submit ya. Company dịkwa na where na oshi na Nigeria bịaja. Ụmụnne m agwala ya oke na a ga-akpọ ya any moment. Company ga-akpọ ya any moment. Ya ekwere yororo m. Ọ ya ka ọ gara enyoshi na toilet. Nwanne nwoke ke na Nigeria. O fill form. I submit it on his behalf. Ihe chegezi a call from the company. Ya gawa na toilet o, ị ga-atọ mposi. Ruo nga na chegi ukwu nyụwakwa ọgwụ nyụjisi elu na. Nga ọ nọ na-anyụgazi deshi. Phone ya enweta video call. Ya enweta video call onye ya wụ ndị Arab na-ezuzugbu onwe ha. Ị ga-ahụ ya call video call, akpọ video call. Once ị ga-epick ya, ihe ọzọ ị ga-ahụ gị hụ nwoke egbe ọtọ stroke go onwe, ọ gị hụ ndị mega ọtago ndị mega eketa ọkwa. Just like that. Before ị na-eme kpam gị block ha, ha nwere ike ha were ha na dado mbakpo. Ndị iberibe asa ha shi Arab na-ezuzu disa. Ha so na ndị ihe mere na m jiri ban of video calls. Se nwe m ihe ga-eme m pick a video call. I don't accept video call. Ana m eme accept. Ha so. Ọ ya ka one of them kpọrọ nwanne anyị nwoke. Kpọọ ya video call o. Ya wụrụ nwoke ibe. Bupụta ihe ya na stroke ya. Na anya gị. Ya nọrọ nga ana. Gbanyọ end ya the call. Call nụ ntara ka o endere. Another call abịa. Ole ha anya nwanne anyị nwoke ele ha anya. Ka ọ mara ma nọmba anọ ntara ya blọkụrụ. Ya filie na the same nọmba ndị ọcha na ewerele ha another number kpụwa. Second call abịa. Video call ya epike ya. Okwe eji ihu ya. Ya ewere ntị kamera. Face ya na shin ntara ọhụrụ n'okpukpu ishi. Nọkwa nga na-ekwu eat it. You are calling to eat. Eat it. Ọ maa na onye mega eat wu ndị company nụ ntara. A na-eche call ha eche mega expect na ha ga-akpọ. Ndị village people ma wụrụ ndị na-ekwu ka ha si ndị village people. Ndị village people ebuzo send ya ndị ga-abịa kpọ. Rob boy of such a beautiful grace. The main call abịaze ya ewereze kpụgharịa phone ya. Face zie ya. Utu mgbumu shinu toro na flush be ya were face ye nozinga na-eti iriri ndị ọcha kpere company na je what is going on, what is this, what are you doing? Ha end their call. Oruhu 10 minutes nwanne nwoke akpe ashia jụọ so gịnị ka ndị company jiri kpe onwe gị were kamera face yeshi na ha riweshi na-atụ iriri ọwa agwa gị na company ga-akpọ. Yes, oha akporo ka abụọ kowa ize ihe n'ugbo ene ụmụnne explanation dị very long. Opportunity ka ha gala. Internet mara mma. Ihe na-eme n'internet bụ ụfọdụ nwere ike ime ga-ede mad. Mana ọ na-adị mma ka mmadụ leru anya before gị strike ya. Mgbe ekwensu ga-arụ ala. Ya echefuo na enwere important call o mere. Ndị ụchụ ebuzo kpoo ya mepụgodo ya iwe.
ọ gịnị ma akpọ ohia kemgbe ya wụrụ nnọọ ka ndị kọmpani kpogabịa ndị ka eburu ụzọ kpo ụmụ random ha nọkọta ha just dial any number ipik kpọọ video call any ipik ha ebido jinwe nonsense ịkụkwa ahụ ihu ha ị ga-ahụkwa mgbada ha ebido jinwe nonsense na-esuru oke onwe ha mgbe ha ga-ejinwo ndị gbaga ekata ụkwa nonsense gị nọrọzie na-ele bifo ị mara ọwụ ya wee ebe a na-echi nweta some of these girls ejizi nwe bundle of money si ngwa gị gbakwụkwọ onwe ha ọtọ ngwa gị ji nwekwana nwatakịrị nwoke ewere iwe block all that number another international number kpo video call ya efilie na ọwụ ndị ka ekporo mbụ and ọ nọ na toilet ya o mere were iwe pik eye kpuwezie kamera ihu tụtụrụ shi na-eji ndị kọmpani chọrọ iwe n'ọrụ na ha lekwashi riri na ha rie ya na ha rie eat it. What is going on here? What is this? What are you doing? Ha akụpụ n'ọkụ n'ihi na okpukpu ihe ojige ha ahụbeghị ụdị ya mbụ ndị ọcha na-anya ụdịkachi ahụ na ha agbapụ end their call. Bịazie ntụrụ ga kpọọ onye ka onye gagatụrụ onye ka submit gị beg on his behalf na ha akpọọla ya ka ajọ ya eme interview ji record of ihe ojige ha okpukpu ochi nwanne nwoke akpọ cousin brother akpọ jụwa eso dị normal na dị sure na dị normal na ya gwa ya na ndị ọcha ga-akpọ na gịnị ka ha kpụrụ ya ga-atụkpu were kamera gawa na toilet ga na-ejige ha shi na gịnị mere ọgwa ya na dị interested na dị ọrụ ka na isi oke eme onwe ya embarrass si na omegi ya opportunity ya na-enye ndị ọzọ akwa eme ugbu ha asị na ụfọdụ ụmụnne na ha wọka mma na amakwa ya weletele ka ugbu a jiri aka ya lụọ onwe n'iyi ụmụnne m kemgbe asị ihe ekwere mee ọnụ na explanation aka ote ndị Arab shiri kpoo ya na otu o shiri blọk ha na otu o shiri chọ na ha ma bịara ka abụọ with another number ụnọ so nwekela ịnụ na anyị n'ime that is forces is too much nke ọbụla nọrọ n'ekpere some forces ụmụ ururu mmụọ jụọ na we can use anybody to rob you mara chi gị ọ ngọ ha m n'ọnụ udo dịrị ọnụ